Ndewo na ụmụnne daalụnụ. Ihe nke na-eme n'ụtụtụ a jọgbuo onwe ya na di na nwunye ndị Igbo nọkwa na United Kingdom kwazila ọgụ na-anụ maka gịnị nyụọ arọ anyụrụ arọ fa wee bido n'ụba ọgụ. Ndị eke wee bịa wee kpụkọlụfa o wee bụrụ ya kedu ihe aka eme nwunye ya kpọọ m n'ụtụtụ wee na-asị m na di ya nọ na-alala ụla ya na onwe ya binyite na-eme ihe ochie na di ya na-alala ụla si o wee kwa udu arọ igbu di ya wee tete wee si anụkwa m udu arọ anụ m udu arọ nwaanyị anaghị anyụ ụdị arọ nwaanyị anaghị anyụ ụdị arọ ya wee si ya ọkwa ị na-anyụlide nke gị o nwere ihe m na-eme kịta isi ihe mago na nwaanyị anaghị anyụ arọ ọkwa na agụmenti wee bido ka o bidozi di ya wee bịa wee tibie ya nwunye wee na-aba na-eti ndị nebo wee kpọọ ndị eke wee bịakwa wee kpụkọlụ di ya. Hei Chineke, kedu ihe oke eme aka dị mma Chineke, ihe nke a jọgbuo onwe chai. Ya bụ nwunye wee na-agwa m na-asị mgbe niile di ya na-amanye elu nyụọ arọ mgbe niile ọmanye elu nyụọ arọ mana ya na onwe ya na-akwa eme ya andị ọ nara abalị ya mba. So nketa ọnwakwụ na di ya mụ anya na di ya na-alalụ ụlọ ọ na-eme ihe ọ sị ha na di ya na-alalụ n'ụlọ ọmụkwe n'anya si o wee tarapụ ike igbụgbọgbọgbọgbọ wee nyụọ arọ di ya wee manyite wee si ya na chekwelen di ya wee manyite si ya hei ịnyụ arọ nwaanyị anara emu di ya n'iru di ya nke hei si o wee si ya nwaanyị anara emu di ya n'iru di ya mana ị na-emelite n'iru m o nwere ihe m na-agwa gị ọkwana ya bụ na nwaanyị atarapụ ọnụ wee na-ekwu ya na ya na-aba di ya wee wanyite wee kụba ya duga nwaanyị wee tibezie mkpu asị na ndị nebo kpọọ polisi ọkwa unu ma na ịnọlụ n'obodo oyibo ihe adụ na-eme mkpọtụ especially ịnọlụ na white neighborhood ihe adụ na-eme mkpọtụ wee bụrụ nke ịnụba ọgụ ọkwa unu fụ ihe a na-eme na be anyị unu emekwana ihe wee gaa America ma UK ma mba western world ọbụla ọ dịkwa n'iwu unu kwesịrị ịma kedu ka kọmụnụ anyụrụ arụ si ga-abịa na-eselu unu okwu o kwesịrị iselu unu okwu. Ihe ike eme bụ gị bụ nwaanyị ka ọ gwa gị ya na nwaanyị anaghị eme ụdị ya n'iru di ya ihe ị ga-eme bụ iwe ọkụ ewe gbachie nkịtị ma ọ bụ igwulie egwu isi ya ha pụọ na anyụ nke ha nna anyị o kwesịrị ka ụdị ya wee bute okwu na ụka ndị be anyị. Ọ na-abụ nwoke kwuo okwu ịdara chalenji agwago m unu ihe a na-agwakwasị unu na ihe ga-ewetakwala unu okwu ịma na ị ga na-ebi peacefully n'ụlọ gị gaa chalenji na nwoke ọkwa ihe m na-agwa unu eme unu gbagha mgbe emere ọkpọdaba n'anya ma ọkụba n'ọnụ unu wetara m ya mkwukwe the same thing ana m ekwuru unu maka na ọ bụ anyị nwere experience wee mara ka anyị si ama na-ejide anyị wee na-eme ka obi na-adị ya mma and ime ka obi dị ya mma inweta ihe ị na-achọ. Ọ bụrụ na mgbe ahụ ịgbachie nkịtị ọnụ nke ịtụ onye afa a na-etu ya afa isi ya nna anyị isi ya ịtụ onye afọ ụtụtụ ya isi ya ọ bụla akụbụ uko ma ọ bụ ha ome abụọ ome asatọ ịtụ onye nye ona mgbe ị ga-anyụkwana nke gị ịmagolu na ọ ga-apụta okwu o nwere ike ị gaa na toilet ịnyụ ọnya ịnọ ebe ahụ nyụọ ọnya onyụkwana nke ịtụ onye afa iwere idea ịpụọ arụ isigbuo gị na ị na-etu afa mana ka ịtụli afa ị ga-afụkwazi ihe ọ ga-eme bụ ụgwọ ọ pụọ egotele gị ihe niile ị na-alaiki andị di gị ma ihe ị na-alaiki andị ị na-eme uche o gotele gị ihe ị na-alaiki ọsọkwa gị na-alụ ọrụ na-akpata ego o were ego nke wee gotekwere gị ịma na ụmụ shu ị na-agba ojene na-enye kọpịlị nọmbịa ụfọdụ ọchịlị traụza ị na-eyi ma sket pụọ jegolu gị ihe n'ebe gburu ego ọ sị gị mama gị ha akwa isi na-arụ adịrị ka esi ndị eli ọgwụ ego one ka ọ ga-eri ka o wee jebe ọkwa jos na ituli afa ụmụ nwoke na-eme ka ụmụaka ya bụ ị na-emekwere n'obi ihe na-amasị ya ma ọ bụ ya chalenji ya ịfụ ka ọ ga-esi na-emeli gị ihe udo a na-adị iwere nzuzu wee zuzugbuo onye ọ bụrụ ya na udo dị ọ bụrụ ya ka mmadụ na ịnụba ọgụ ka ekwe n'isi nsogbu nke apụta n'ụtụtụ wee kwa udu arọ akwara udu arọ ma ọ bụ nyụọ arọ anyụrụ arọ ọ bụ afa ka ike etu ya ịmara afọ ụtụtụ etu onyenye nna anyị onye ọma gbuo agụ
ịmago itu onye nye nnọọ maọbụ akụbuko maọbụ ma abụọ ma asatọ ịmalụ nna afọ ị na-etu itu onye nye ịnwụlie mụọ amụ ịmụlie amụ imelie ofu ihe na-atụ ya amụ ịpụkwa ebe ahụ ka ị mechelie ịpụ ebe ahụ arụ esigbuo gị ka ị pụchazi ebe ahụ ka ụmụ nwoke si eme okwu ojegolu gị wivon a ebe gburu ego ojegotere gị nke ahụ a sị na anala ego ojego onye ịfụ na fa na-ama saizi mmadụ ka dị m si eme bụ ọbụlụ trauza gị ọma ị na-alaiki ọchịrị ya oje shọpụ ị ga-adị ama umenye sọpraịz ogotie na shọpụ gburu ego ọchịrị ofu trauza gị jee olu ebe ahụ atụ anya teepu ụnụ ahụ ka o sikwa eme ochiri shu gị ọnwa ị na-alaiki ya dịka kwesịrị ịdị na-enelu anya mmalị shu ị na-alaiki ka mmalị ụdị akwa ị na-alaiki ka and ụbọchị otu ome gị sọpraịz ma ọ bụ ezi gị ọchịrị ya onye na-akpa wee pụọ ma ngwa dị gị ịma na onwe ụmụ nwoke na-adị romantik ọchịrị brezi gị ma ụmụ ihe anyị na-alaik gị onye ya na-akpa ka o wee malụ saiz gị olu ọchinye ndị shọpụ si afarọta saiz a ma ọ trauza gị ma ọ bụ niile ị na-eli ị na-alaik karị ma mmanya ma ọ tantaliza oje gotele gị ice cream gotele gị chikin gotele gị suya goolu gị ihe niile ọ sị gị ma nwa gị alụ adụrụ ka ezi ọgwụ ya ụlọ ụdị mkpọmkpọ ka eji kpọfụ ya wee mezie enyi ọnụ ọkara mma na iji nzuzu wee buli n'ezinụlọ wee na-eli ihe wee na-enwe obi aṅụrị wee bikwele na peace ọnụ ọkara mma dani ịra gaba ọnụ wee na-atụ chalenji ihe niile wee kpọdo isi n'ala ndị eke wee bata kedu ihe a ga-eme n'ụdị ihe nka na na-abụ mgbacha unu ihe ma unu apratisi ya ndị ewekwe na ka emesịa ka ọ dị na mgbe ọzọ